Otu Standards Organization of Nigeria (SON) akpọkwala ndị mmepụta ngwaahịa nakwa ndị na-ekepụta iji ozi dịgasị iche iche ka ha kọrọ itozu iji wee kwalite mmepe nakwa ịkwalite ọnọdụ achụmnta ego ha. Director General nke otu a bụ Malam Faruk Salim kpọrọ oku a n'oge ọgbakọ nkụzi ihe otu abalị bụ nke achịkọbara maka ndị ọ na-eru n'okwu na ngalaba ahụ na Nnewi. Onye nta akụkọ anyị bụ Njideka Okoye sonyere ha maka ọrụ anyị ka o si wee gaa. Pụta ya ka Malam Salim nke onye Director Anambra Regional Operations Maazị Matias Basse nọchitere anya ya kọwara na n'ihe gbasara ihe izu oke bụ nke kwesịrị bụ nnọọ isi sekpụ ntị a ga-agbasosi ike n'ihe gbasara mmepụta ngwaahịa. Ọ kọwara na ya bụ izisa ozi nakwa ihe nkụzi bụ nke isiokwu ya bụ Expanding Frontiers of Local Manufacturer via Standardization bụ nnọọ nke dị oke mkpa ma ọ bụrụ na a ga-enwe ezi mmepụta ngwaahịa. N'okwu mmepe ya ka onye Senior Special Assistant nyegara Director General Chief Emeka Duru kọwara na ya bụ standardization program bụ nnọọ nke ndị SON wepụtara iji nye ndị mmepụta ngwaahịa ohere ha na ha ịkpakọrịta ụka ma kọwaa na ewezuga ndị mmepụta ngwaahịa na-agaghị enwe ihe dịka SON. Ọ gwara ndị bịara ya bụ ọmụmụ ihe ka ha gee ntị nke ọma ma tinyekwa ya n'ọlụ. N'okwu nke ya ka onye State Coordinator Anambra State Office 2 Nnewi Maazị Michael Ogbuji kọwara na ya bụ ọmụmụ ihe bụ nnọọ nke ga-enyere ndị mmepụta ngwaahịa aka iji hụ na ha na-eme nke ọma. Onye ji ọkwa kọmishọna nke mmepụta ngwaahịa na Anambra State Maazị Christian Udechukwu nke Maazị Eloka Mmadụekwe nọchitere anya ya toro nnọọ ndị SON otu ha si wee guzobe ya bụ ọmụmụ ihe ma kọwaa na ọ dị nnọọ oke mkpa nye ndị na-emepụta ngwaahịa n'obodo a nakwa ndị na-atụbata ma kọwaa na Anambra Steeti na SON ga-ejikọ aka ọnụ na agha a na-ebuso ngwaahịa Ijebu n'obodo a. Mgbe ọ na-enye nkụzi ya ka onye Director National Metrology Institute Enugu Maazị Onucheyo Enebi kọwara ụzọ dị iche iche standardization a ga-esi wee nyere ndị na-emepụta ngwaahịa aka ịhụ na ha gara n'ihu. Ndị ọzọ kwuru okwu n'oge ya bụ mmemme gụnyere eze ọdịnala Nnewi Igwe Kenneth Orizu nke Prince Obi Orizu nọchitere anya ya nakwa onye isi oche Ahia Electrical Nnewi Maazị John Bosco Ọnụnkwọ na ọtụtụ ndị ọzọ ya nakwa inye ndị bịara ya bụ ọmụmụ ihe asambodo site na Nnewi. Njideka Okoye maka akụkọ ụwa ABS.